Oh, ife mabụla onwe ya na mma ịmakwa na-eli ndị arụ n'abalị anụnwa tata na Amerịka Obosi wee kụọ mkpụrụ na Amerịka unu wee na-awa ji na Amerịka Tonya nna ya lugo Tonya igwe onye na-eme mmemme nke a bụ Odogwu Obosi bụ dibịa ahụike Nathan Chiedu Uyamadu. Nna biko kedu ihe bụ Odogwu Obosi? Odogwu Obosi bụ nwanne nwoke bụrụ onye Obosi. Ọ nọ ebe a? Nnukwu mmadụ anyị bụ ogbu okpukpuru ugo n'isi. Ndị be anyị, onye a bụ Odogwu Obosi. Lee na ihe mụ na ya kpara. Odogwu Obosi, nna ndewo. Abụkwa m Amalinze, jeje asị anyị na-eme ihe gbasara ndị Igbo. Biko ka m jụọ obere ajụjụ. Ahụrụ m ihe unu mere ebe a. Kedu ihe a na-akpọ ya? Mana na Obosi bụ a na-aya awa ji erikọ metọ ka obi onye ọbụla wee dị n'obi wee bụrụ obi ọzọ. Anyị kere gị ka isi wepụta oge wee zara ajụjụ a. Ndị be anyị leenụ ji nke a bụ ji ndụ. Lekwanụ nke ahụrụ ahụ. Ilezikwa anyị na efere unu ga-ahụ nke esiri ji ya wee. Odogwu Obosi afọ anyị bụ Odogwu Obosi Odogwu ka ebu ndị na-asụ Latin si o namen est omen Sukwaza namen est omen all Latin Father na azokwe ekwu ndị oyibo si na your name is your face. Odogwu Obosi, your name is your face. Igbo Odogwu. Ife anyị mere tata bụ ife Odogwu na-eme. Ọ ga-adịrị gị mma. Tony Odogwu Obosi. Odogwu Obosi. Mmeji oghere a wee gwa ndị nọ n'ebe a onye ya bụ Odogwu Obosi bụ ọfụma maka na onye mmago for over close to 40 years. No fool na agwo ka ijelo. Even though he was my junior no na agwo, no ji nwaye aga. Odogwu Obosi. Afunuru m onye ya apụta ya onye ya na-ese okwu. Ife na-ese gị na ọ ga-asị gị rikodo ka were nwaye wee na-abịa. Chineke nna ga na-agọzi gị n'ezinụlọ gị maka ife ọma ị na-eme. Ọnwụ Obosi ka ị bụ bụrụ nwa afọ Idemmili na Obosi dị n'Idemmili. So na nwanne nwoke na-awa ji taa ibu ndị na mbụ ụzọ wee chi ndị ichie na-asị ọdụ nwa nwee ya mee gịnị ya kwa nne ya na ji obere ebutere ogwu. So ana m ekele gị Idemmili kwero Idemmili kwero Idemmili kwezuoro ide n'obere oge anyị ekene gị ma ị na-agba egwu na nwa etu anyị si eme ya. Aba m na afa Brian na-atọ m ụtọ too much. Ọ chụbara enyi ụlọkpa zọgbuo agụ. Ịma na ekwuru sị na ihe ọbụla a na-eme ọbụna nwaanyị anọghị ya na ya bụ ihe adịghị aga nke ọma. Biko ka anyị dum na-ekele Iyom Uyamadu ka o siri wee kwado di ya wee mepụta mmemme nke a dị ukwuu.
Boniface Chukwuemeka Otto mụnwa bụ onye Mkpọ Junction mụnwa bụ Vice President ndị Idemili United Atlanta wee sị ka abịa m nyere nwanne anyị nwoke bụ Dr. Uyamadu na nwunye ya maka na paso na ndị otu anyị tata a na-agba ji ndị Obosi. Ọ gịnị ka Iwa Ji gosiri n'omenala Igbo? Ọ ife mmabụla onwe ya na mma ịmakwa na-eli ndị arụ n'abalị anụnwa nyeli ezigbote ememe ife na omenala Igbo ka ọ bụ n'Iwa Ji. Ji dị ebe a n'abalị akakwa nkụ ọka nkụ. Afọ m ya n'anya m. Omenala juru m afọ n'ihi Iwa Ji bụ omenala ndị Igbo. N'ụwa mbụ alaji omenala ji akụ kalenda n'ihi ihe na-eme n'afọ n'afọ ọ na-eme omenala ji a na-eji ekele Chineke ha mee na-enye ya ndụ nga taa o juru obi dị m ụtọ chi ndị anyị n'ala bekee Amerịka nwere ụdị mmemme dị otu ala bekee ama m ha na-eme ya a ga-eme ya na-eme mma o juru m afọ ime na onye m ihe ọ pụtara bụ na ndị Igbo na ha amụtala ihe anyị na-ekụziri ụmụ anyị ihe dị iche iche ọ bụ omenala obi dị m ụtọ na ndị Igbo apụtago anyị na-eme ya n'obi ndị Igbo ọ bụ ihe ọma ndewo sị aha m Ojoma ndị Igbo ọ Odogwu Obosi kwa afọ n'afọ Odogwu na-akpọ emume iri ji Iwa Ji n'ụlọ ya mana afọ a ọ sị na ya na-emebi ya n'ụlọ na ndị mmadụ wee karịa asị ka ya bupụtara ya ndị Igbo n'obi ndị Igbo ka ji ya wee rute onye ọbụla aka ihe o mere na ya chọrọ ka ndị Igbo bịa ka anyị nwee aṅụrị omenala Igbo ọ bụ o kwesịrị ịdị anyị na-eme ya Odogwu Obosi si mee ya ụmụ anyị wee amụta oge ike gwụrụ anyị akụziere ndị ọzọ na ebe ọ bụla onye Igbo nọ ọ ga na-akụzi omenala a na-eme ka a na-amụta ọ dị mma ndị be anyị ebe a ka anyị bịara na njedebe mmemme nke a biko aka m bụkwa Amalinze JJ Azị daalụkwanụ ka unu si nọnyere anyị Odogwu Obosi dibịa ahụike na-eta Chiedu Uyamadu daalụ ka isiri kpọkọta anyị na-ekenekwazi nwunye gị bụ Iyom Uyamadu daalụ nụrụ nne na-ekelekwa ndị niile bịara abịa ndị be anyị sịkwara na nri atọka ụtọ bụ na onye siri rie daalụnụ Amalinze